Ndewonu ndị Igbo, mma mmanụ, mma mmanụ ndị Igbo, ya dịrị unu na mma. Ndị Igbo anyị, ya dịrị unu na mma o, ya gaziere unu. Chukwu Okike Abịama chekwa unu, gọzie unu. N'afọ ọhụrụ a na-abịa, ana m asị onye Igbo niile, ma nwoke ma nwaanyị, ya dịrị ya na mma. Ihe nwanne unu ji bịa n'ụbọchị taa wụ maka ala Igbo na-agba aghara aghara. A sị nwoke ọ dike ga-ama nga ọha eburu ya gafee ama nna ya. A ga-agwa onye akpara akpa na akpara ya akpa ya, ụmụnne ya lawa, ya esoro ha laa. Ala na-agba aghara aghara and ndị Igbo anyị achọghị ịmata na ala na-agba aghara aghara. Ọ oke na ọrụ dịrị na anyị ne ndị na-eme ịkwalite mmụọ, ịdị na-agwa ndị Igbo ihe ha kwesịrị ịmata.